Adema, o nwere case bịara na ụlọ ọrụ nchekwa ndị ogbenye foundation and ihe ji kwuo okwu case a na-awụ anyị hụtaga na ọ dị ka probably ndị police na ndị civil defense chọrọ ịcover one of their own. One guy a na-akpọ kedu afọ ya dị anya lewechi nze ọ bụ na ị na-arụ na civil guard ị ga-ama onye m na-ekwu okwu ya. So ụlọ ọrụ civil guard Imo State, this is going to you directly. Do not cover what this man did at that estate ebe ahụ obi. Unu akọvakwala ihe this guy mere na estate ebe ahụ obi. Unu cover ya, then we will expose you. This is going to the civil defense Imo State and also going to the Imo State Police Command. Unu akọvakwala ihe this guy mere. Tụọ ego security onwe estate na na-atụ security fee. Onwe onye na-akwụ ụgwọ security ebe ọbụla obi. Because he was a civil defense. You cannot pay for security. Be careful that even when you are in the office, anything can happen in your house. Your children, your wife, everybody is there. Anything can happen there. And I say what security. Na estate ibi, gi na eshon, gi na amalielu, gi na bamba. Yeru di day. The estate putara na haji he. You know, they make clean up. They haji kweni he. Nde na akwụ ụgwọ security na akwụ. Gị buru moto gị pụta na gate asị gị kwụ ụgwọ security iji gị na-aba. Before you know it, gị je were hama na moto gị kụwa ka ịkụjie key eji gbachie gate. Ka ịkụjie key eji gbachie kụga. You cannot break the key. Gị bawa. Ọwụ gị ga-eche ndị estate ka ndị estate ga-eche gị. Imagine. Ọwụ gị ga-eche ndị estate ka ndị estate ga-eche gị. Lenu gị n'iche ndị estate. Because it was civil defense. It was ndị oshi. For instance, these criminals, the ugwu ndị a narị 50, 100 in Abia state, I may attack a state. What can you do? Now, pay this ordinary 2,000 naira and Hiji 3 months. 6,000 on Hiji. I na akwụghị salary. You were a civil defense officer. Neri federal salary. To pay simple security list, you cannot pay. And if we na amali elu. Na iwerele ha ma kugide na gate ka ikuji fuli ihe. Ihe ọzọ mere woge je badi chairman of the estate ogo. Ge buy ogo. Cheko ya hama nishi. Ejiwe go. Emecha mepere go ụzọ. Gela ihe mezero gi je kpọkọ ndị arms men, mask men, unknown gunmen, gi kpọrọ unknown gunmen na amaghị ebe ha shi bịa. Wee ga the state. Le nkịta chairman big nkịta bekee ndị nnukwu a gbagbuo ye maba aga n'ụlọ ya bido gbawa ihe ọkụ. I will play you the video here. I will play you the video of ihe this man gbara ọkụ. You know, gbawa ihe ọkụ na-agba egbe kpokpokpokpokpo tigo the whole estate n'ụjọ because he was a civil defense, ordinary civil defense, acting like a non-gunman. Gị kpọrọ ndị kuchiri ihu bịa. Now, ọ daala ka emejie ye nkịta ahụ ị ga-akwụ ụgwọ ya. Ihe ndị a niile mebere n'ụlọ ndị ahụ ma lista ma tanimrokoto ma generator ha ma their deep freezer ihe niile mebere n'ụlọ anyị ga-akwụ ụgwọ ya. I am warning the civil defense Imo State and I am warning the police command Imo State. Unu ekpuchikwala ihe a. Unu kpuchie ye ama edunnu aga Abuja to the office of onye isi the civil defense in Abuja. And to the IG of police. So, because I wanted to take it up. But I say, maybe police have a police roar. But all the police actually hero. Maybe Hachi sister agency, civil defense and police. Civil free here, the room chose Yakunu may Puchie as an anketa deke one in vain. Now I had this man over no in vain as in all just or by your cogineme. Now got a by nature. Unu uchiye ye agme ekpughe unu. Can play go this video. So na ahụla ihe ahụ m na-ekwu. Ihe ahụ ihe this man kpọrọla ndị unknown gunmen bịa n'ụlọ chairman of the estate laa ihe niile iyi because he won onye civil defense.
because you were a civil defense officer. Ordinary civil defense. Behaving like in the tiger base. We will unravel in the we will unravel them. Magame here unravel here. I am me unravel in Abuja. No office only in civil defense. Ndede kage kwese hero or civil defense. I'm telling you. On the picture, and me display here, but the picture. And me bagala way bar now. You quit on them. You quit on them that you cannot use a position to intimidate anybody. Not in Imo State. At least not to get Chineke give them this grace to speak for the people. Kaina ganu nubi kajinaka. Nchekwandowe Foundation, we will follow this thing up to the logical conclusion. Yem na kwa kwa gube isi oku.